anyị ga na-ekele nnukwu ụkọchukwu anyị na ya nọ na St. Teresa's n'ọrụ ọ na-arụ n'ebe anyị. Obodo onye bụ anyị na-ekwu maka ya? Ọ bụ Reverend Father Emmanuel Nnazimaka Osogwa Nwamụndieha egudegbu nwoke egudegbu karịkwara ọchịchị. Aelele ejekete m ije be m zutere Njela be m si ya Njela olee ebe ijeko n'ije m anụghị akịnya ụkwụ gị? Ọ sị m mụ rịarịa n'onwe m arịalenu ya na ọnụ m nye ọgaranya karịkwara akịnya ụkwụ ya. Ya bụ na ọnụ m nye ọgaranya n'irulelu karịrị anụ anyị riro. Nnazimaka Osogwa nna gị ziri gị akọ n'eziokwu ọrụ ị na-arụ n'ebe anyị. Kpakpando gbakwara ọnwa n'ụzọ na ọnwa dịga Ebonigwe. Egwu na-atụga ego ovugide ụzọ, egwu anaghị atụnụ ya ovugide ụzọ. Ọrụ ịrụrụ n'ebe anyị Chukwu ji akwụ gị ụgwọ ya. Eze ndị ọkọbịa ma pụọ ịnago mgbe ịnọle ihe na-ekwe emekokwe ego anya deze